Ekene m first of all na-aga to onye bụ security adviser ya, which is onye dị in charge of ma Gwogwelu, ma Udogachi, ma whatever, ma vigilante, bụ Ken Emeakayi. Ọkwa ya bụ onye isi ndị aka odo a, ndị Mba. Ndị a na-ebu aka odo. Aka odo dị iche. Oso Ọ na ndị aka ndị odo. Vigilante, mba, ndị Ee, vigilante maka ka ọ na dị. Achọrọ m ịnụ, ndị aka odo a na-enyekwa nsogbu. Mba, ndị ahụ dị iche. So na since the man take over, things have changed. Ndị are reporting, they are doing things ha kwesịrị ime. Anyị ekene dịrị ha, ha na-agbanịsi ike. Ha na Soludo nwa mgbafọ, o change go the narrative, maka originally ndị unknown gunmen take over, starting with ndị dibịa, ndị a na-enye ha confidence, ma oke ite ma ihe dị na ya. So ụmụazị bazie into the field na-emezi arụ. Mana as it is now, I'm very happy with action Soludo take go, maka o nwere onye nke o ji ebute ọfụ a, gị ga-akpọdo that person Nke Nnewi. Nke Nnewi. Nke agharị a. So ọ dịkwa ka ahapụkwa ya, ahapụgo ya preliminary, mana at least o gozigo that na isi ajụgo ha oyi. Ndị dibịa Anambra Steeti, na Anambra ka o bidoro agwa ha, ụmụaka enwezi respect, ha na-achọ oke ite, na-achọ everything. Ijizi oke ite okwe ibute, ibute kidnapping, ibute ohi, ibute ntụ, ibute agwa. Mana now things are getting better. He's trying. At least kịta ha nụzi na ma buru mmadụ anyhow, eh, onye ọbụla ma bụ kịta mmadụ na ha mere njụkwa wee je. So Soludo, thumb up for you, you are doing good. Ọkwa na o metara nke a. O metere nke a, nke o metere ya. Ee, mana ke ihe ị ga-ekwu maka ndị na-asị sị tinye ndị pastọ? Ee, ịma na ihe na-enwe part 1, part 2, ịma na agụcha 1 wee gụọ 2. Ọ ga-emeri nke ndị pastọ? Ọ gịnị bụ na ya mere ya? Ngwa, kọrọ anyị etu ọ ga-esi mee ya, Ebe maka na anyị Soludo jidelu ndị chọọchị, because the church bụ ha nwa ji politics Anambra Steeti. APGA bụ brand of political branch of church, Catholic Church. Ha were jide Anambra Steeti gọọmenti n'ọrụ. Ime asị gị ha na bishọp ekwe na naghị ewepụkwa na ebe na once okwu ha na pulpit. Soludo jide onye ọbụla, pịakasị onye ọbụla azụ. Kịta chọọchị nọrọ onwe ha, gọọmenti gọọmenti nọrọ onwe ha. Ebe o menwurie chọọchị, ọ bụrụzie ndị nke ọzọ a, ọ dị very simple. Ihe emerebe bụ Soludo bụ so na o decided na ebido ide with ndị chọọchị, o bidogoro from all these Pentecostal individual churches. Ndị ekpere Wednesday. Ndị ekpere Wednesday, ndị ekpere Tuesday. Mgbe e bidoro jụba nwoke, gịnị ka ị na-emedu, ka ihe ka ya eme oke ọkwa ime miracle, ọ ya bịa o jee na n'ọfịa ebe a na-agwọ ndị ara, jee meela anyị exercise ebe ahụ. After one week, ka ndị mmadụ na-egwotere o nwere things abụ ome. Ọ dị very simple, o mee ya, o benata ịma ngwa ha nche niile o. Mba, epetike epetike.